How the Holy Ghost fire in the Meroka? I want you no more. If you the Maggie. Come be from Lagos. Saniga and what them on her said. On her said, I want them. Come, boy. I took them no. Keep from Papa to my own and way. How did him football? How Jim name just some way. Let them. I go cool down. Ebele wodo township o. Ono no do ko ebele. Ngodu kwa ron na ebu e. Ebele wu Lagos. No brother mood, no sister mood. Na amaga kwodo. Nworogo, ihuru onu na iro ga ngala ugbu a na ejikla liocha ya jishie ike. Gishi na onu na ngala ugbu a ga abiga na oru ozo. Me ma ihe mere, ga kara pole na bebi nta. Ima Ikwuru eziokwu. Gị kara ha akpata ego. Lele, gị na-ebu akọga mpeteri. Ịma. Aga m akpata ego karịa. Chineke edebule. Make una off this light now, eh? You know this business, eh? Why not they use noise to disturb me for here? What's up? Beg, make una off this light. I won't sleep. So what's up? Huh? Ọsọnụ. Also, mwana me. Abela na magama patalikwa na kele. Ọsọ enwụọna. Also, otuna gba ha jiri dara na bed na ngala ugbu a. Bịa jikulata onwe ha. Manago. Anyị ma abụọ, anyị dara kwa na bed. Bịa gelikle alium. Brother broker zari makwa so wuro ga anyị lakpuru. Gbanyụ ọkụ, anyị lakpuru. Onwe ihe nọ na nsa lakpuru gbanyụ ọkụ, onye wala lakpuru. Gbanyụ ọkụ. Anyị gbanyụ ọkụ. Gị nwụrụ m, gị lakpuru. Bịa nụ gbanyụ ọkụ na m ahụ. Bịa gbanyụ ọkụ m ahụ. Ọkụ maka chukwu ọkụ na onye n'abalị na kpọ ụmụ amụsụ. Anyị mere novena. Anyị mere overnight novena. Anyị ga-ebe nwe ebere ji tọọ ihe akwụkwọ nsọ. Aga m ebido ekpere na ebido nke ọchị. Gasị ndị leprosi wụrụ ọkụ ebu m ọkụ ihe ha niile ga na-enwe enwe. Onye ọbụla ga-abịa ịgbanye ọkụ na ya gbanyụọ m lele m ya. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ, amen. Ekele Maria Ijipta na Gracia Osepụlụwa nọnyere ego. Ịdị ngọzi n'eti ụmụ nwaanyị niile, ọ ga-adị ngọzi nwa afọ gị Jesu. Maria ya sọ nne nke Chukwu, ya blind nje ayọ kịta ma n'oge nwaanyị. Ekele Maria Ijipta na Gracia, ave Maria. This one now, person not going to work for this house. Obi sọ Maria. You want spoil business from this night? Eh? Kachi hụnanya ave ekwesa basola mi we. Mr. Man, you gonna sleep? Eh? Person not gonna sleep, yes, sir. Obi nsọ Maria kachi hụnanya ave Maggie. Margaret.